Umuakwukwo Asaa nke ụlọ akwụkwọ Riverside Secondary School nke dị na Ayamelum n'okpuru ọchịchị obodo Ayamelum na Anambra State anatago onyinye agụmakwụkwọ nnefu site n'aka otu onye ji okwu ya agba izu n'otu ndọrọndọrọ ọchịchị All Progressives Grand Alliance APGA na obodo ahụ bụ Chief Alphonsus Ofumelu. Chief Ofumelu bụ onye nyere ụmụakwụkwọ a ya bụ onyinye agụmakwụkwọ n'efu na nnukwute ọgbakọ achịkọbara n'aha ya bụ otu ndọrọndọrọ ọchịchị APGA n'okpuru ọchịchị obodo ahụ nke were ọnọdụ n'ụlọ ọgbakọ ezumezu nke ya bụ obodo bụ Umuakwukwo. Ka Chukwuemeka Modelim kọchapụrụ gị akụkọ a. Ya bụ onyinye ịgụ akwụkwọ n'efu bụ Chibugo Ebo, Chinecherem Ogugua, Blessing Chidozie, Victor Oreki, Grace Anago, Joy Ogammado nakwazi Ifeoma Okeke. Ha ncha niile bụ ndị nọ na SS1 nakwazi 2 na ya bụ ụlọ akwụkwọ. Mgbe ọ na-agwa ndị mmadụ ndị gbakọrọ na ya bụ nzukọ okwu, Maazị Ofumelu mere ka amata na ihe o jiri were nye ha ya bụ onyinye ịgụ akwụkwọ n'efu bụ iji wee kwalite agụmakwụkwọ na ya bụ obodo ma mekwazi ka obodo ya nwee ezi agamnihu nke ọ chọrọ ma dịkwazi ka obodo ndị ọzọ gụrụ akwụkwọ ma hụkwa ụzọ. O kwukwara na ihe ejiri chịkọba ya bụ nnọkọ bụ iji gosi na ha kwụ aka na-achị steeti a bụ Ọkammụta Chukwuma Soludo n'azụ, ya nakwazi ka ha were chọpụta ụzọ ha ga-esi hụ na ọ ga-atụrụ ugo na ndọrọndọrọ ọchịchị a ga-eme na steeti a n'afọ 2025. N'okwu nke ya, onye isi oche otu pati APGA na steeti a bụ Maazị Ifeatụ Obiokoye yọrọ ndị Ayamelum ka ha hapụ ndị pati ọzọ na-emegharị ha anya, na-agwa ha na onweghị uru ọ bara na ha nọ na APGA ma ha ga-akaba ahụ nọdụ na APGA na-akwado ọchịchị gọvanọ Soludo maka na o megoro ha ọtụtụ ihe ma bụrụkwa n'obi ezigbo ihe ọ ka ga-emere ha. N'okwu nke ya, kọmishọna na-ahụ maka mmanụ petrolum nakwazi ihe ndị a na-enweta n'ime ala bụ Maazị Tony Ifeanya mere ka a mara na Umuakwukwo na-enweta ihe niile ruru ha site n'aka gọvanọ Soludo. O kwuputere na ọtụtụ ụmụnne ha sokwaziri na ndị ewere na ọrụ nkụzi nke emere na steeti a, ya nakwazi na ndị ọrụ ahụike nke emekwaziri na steeti a, ma kwekwa ha nkwa na mgbe na-adịghị anya na ụlọ ebe ndị ọrụ ahụike ga-ebi nke a na-arụ na Ayamelum ga-abụkwa nke a ga-arụcha ngwa ngwa. Ọ gara n'ihu ma kwekwa ha nkwa na ụzọ nke sitere ọba ofe mmiri bata Umuakwukwo ma gabakwa ọmụ bụkwazi nke aka na-achị steeti a bụ Ọkammụta Chukwuma Soludo ga-arụ tupu ọchịchị ya abịa n'isi njedebe. N'okwu nke ya, eze ọdịnala nke Umuakwukwo bụ Igwe Christopher Ndibe toro aka na-achị steeti a bụ Ọkammụta Chukwuma Soludo maka ị na-etinye ya bụ obodo n'ihe ọbụla a na-eme na steeti a ma kwekwa ya nkwa na ha kwụ ya n'azụ oge niile. Site n'Umuakwukwo, abụ m Chukwuemeka Modelim.